ndị Igbo be anyị na-ekwu ma na-atụ n'ilu si na ọfịa ọbụla na-asọ nkata na-epu n'ero na mbọsị ọ ga-epu ero na-eji eji nkata ba ya n'ike. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Asị m nke onye shiri na zere. Ụmụnne m biko, ozi a na-agara ndị ọga, all ogas and all madam, ndị nwere ụmụ nwa boy na-agbara odibo. Ọ gịnị na-eme? Unu n'anya, unu ga-afụ na igbu odibo n'ala Igbo na-anwụsị ka ọkụ. Ọ na-anazi ana. Onye jere na be ịkpọta ka ọ bịa gbara gị odibo, ọ sị gị na ọma nje na ife ọ nụrụ maọbụ na ife ọ fụrụ maka ndị jere eje anazie obi ọmịiko, wee na-ajụ sị kedu ebe mmiri si wee baa obi ụgbọgụ. Ọnwa mgbe eke jụrụ amaghị akpụ ka ọ na agụba jụrụ adịrị nkọ. Ụfọdụ ndị ọga gbara ajọ, ụfọdụ ndị madam gbachicha agba anyị n'ọchị ike, asị atọwa ụtọ si wepụ ahụhụ. Ka e gị esi wee jee na be mmadụ kpọrọ nwa mmadụ kwefe nkwa elu kwefe nkwa ana na ị ga-azụfa n'akwụkwọ na ọ ga-agbara gị odibo, ọ gbachara gị odibo ka ị due ya obi. Ya bụ nwatakịrị nwoke ekweta wee soro gị wee gbawara gị odibo, tawa gị afụ. Ịnọ onda nwatakịrị nwoke na wee mee a lot of investment ruo ụlọ gị nke ibu na abroad, ruo anụ ụlọ. O wee gbachichara gị odibo, isi ya na tinyekwara gị extra 2 years. O wee gbagara gị odibo extra 2 years. Under that 2 years ka iji wee boye ji, boye ede, gbochie ya ọnụ, gbanaga ya. Ka ife ị na-eme expect ọ ga-abụ n'ụwa. Ọ bụrụ na ọ na-anụ ụlọ, ka ife ị na-eme expect ọ ga-emebe. Onye ka ọ na-abụ evete asị na ọga na n'ike, evete asị na mmadụ batara agbagwo ya n'ike, evete asị na atụrụ onye na-alụ nsị. Ọ bụrụ na ịbụ ndị ọga dị otu a, nwanne m nwoke kwụsị ya bụ ife. Ọ ka mma na ọ bụrụ na iji ha ego iji were du nwatakịrị gbara gị odibo obi, nwanne m nwoke, nwanne m nwaanyị, kpọrọta onye ahụ gaa n'ezinụlọ ya kpere ya ekpere, nye ya ngọzi gị. Ọ bụghị ego ọ ga-binye nwatakịrị gbara ya odibo bụ mkpa, nọọ ekpere kpelu ya, the final word and the blessing. Nye abụ ihe matters in life. Kpere ya ekpere, nye ya connection. Ọ bụrụ na iji ha ego, nye ya connection, tinye n'ife a na-arụ na line ka ọ kwudo ọfụma. Ọ na-abụ ife gbawara obi, ọ na-abụ ife anya mmiri. Na ọ bụrụ na mfụta fụcha ọtụtụ ndị tachara afụfụ gbachara ọgafe odibo, ọgafe agbarafe aka. Nwanne m nwoke bikonu, bikonu, maka na a na-abụ ene na ya nwe ite ọgbanye ọkụ. Ijere ama mkpọkwa na ọgbọ forever. Onwekwa onye ma onye ga-enopụrụ ya ọnọkọnọ na nka. Onwekwa onye ma isi ga-abụ eze echi niile. O nwere ike ọ bụrụ nwa ogbenye ehi isi na onweghị ihe ha ga-emechi echi niile, ọ bụrụ odegwu. Ihe na-emekwa n'ụwa, echi dị ime, echi eteka. Onwe onye ma ihe echi ga-abụ. Ihe ọ bụla ị na-eme n'ụwa, saa anya. Ọ bụrụ na ị ga-abụ ịkpata nwa mmadụ, ọ gbachara gị odibo, ọ tachara gị afọ, ịgba ya ka futbọọlụ. Ọ ka mma chọọ a sales boy or a sales girl, tinyere ngwa afịa gị. Ihe m na-ekwu bụ mmiri n'elunu, mmiri na-eji n'igwe. Ọ nwekwara ụfọdụ ndị ọga na ọtụtụ ndị madam ọ ga-amakwọ, maka na ife m na-ekwu atụ anyị nkiri nka nkata onye ga-ahụ ga-ama. Maka na anyị na-eke akwara anụ na ụmụnna, o nwere ndị a na-enegara anya. Ọ gwụsịa ka ọha n'onu. Ọ bụrụ na ịma asụ, sụọ n'ikwe. Ịma ha asụ, sụkwa ya n'ọkpa gị. Ụmụnne m ndị Igbo, ndewonu.